Gemu sumo mgbe ahụ bụ ndị na-eche emperor. Ndị na-eche emperor bụ emperor dịka otu a eze obodo gasị dị. All sumo bụ security enwere for them, ndị akpụ obi ya. Yokozuna na sumo dịka title. Amara dị na mbụ ibu. Mgbe ị na-asị na mbụ ibu na-eleghị asị kedu ihe onye a na-ekwu na mbụ ibu gịnị. Ndị mmadụ ga-vote Jizọs chee ya nwụọ. Nwere m ike understand till mgbe m bịazi wee bịa lose weight mpụtazie nne picture m ahụ mgbe ahụ nlu m buru ibu ụtọ nne anya tụ ndị mụ na ha nọ na-asị unu agwarazi m n'otu a ka ọ dị. Afa m bụ Emeka Okeke, abụ m onye Amichi Nnewi, kama na amụ m n'Enugu, nso n'Enugu, bụrụ nwa afọ Igbo zuru ezu. Ama na m ga na-anụ na nwere nwoke a na-agba Baba Mutum mgbe ahụ native nwoke o si wee dị na ọmụa bụ ebe a ọkwa mmụọ dị sem Baba Mutum unu fụ mgbe ahụ ebu m ibu from ụmụazị, abụkwana m ejima amụrụ anyị bụ ebu m ibu from ụmụazị because abụ ibu onye ọ na-asị na ya bụ ibu adịghị eli nne na-asị asị. Mgbe m balụ na ihe sumo ebibu m n'obodo a na-akpọ Lagos. Na Lagos a m bi a ma eje eme ihe gbasara sports. Eso m ndị ọgbọ m agba mgba, eso m ndị ọgbọ m ama egwu ma mmiri, ama agba bọọlụ, ama apịa egwu, soro ha na-apịakọla egwu mpịakọ. So ebe ndị na-etrenu na-eme egwuregwu mgba nke a na-akpọ professional wrestling na-eme, ebe anyị na-ejekwa na National Stadium, mụ na ha na-ezukọta ebe a senior wee soro ha mebe ihe mgba. Agbasa mgbe oge mpụta nne n'anya ihe ga-apụta na ọ dị adị much. Ọ bụrụ na m adị afụ because I feel na me ya na nwere ihe anya m ga-ezu ulu m. Ebu m ezigbo ibu. Onye nwoke si England nata wee sị m na ma gafego level ndị a na onwe ndị na-agba mgba ndị dịka m na Japan wee delụ ha akwụkwọ. Ha fụrụ ha na picture m si wee na picture m na size m dịkwa mma fọ mgba ndị Japan. Selụzie m Japan a wee kwadobe mgba wee tinye m na school na their national school for sumo. Ebe a ka m nọ wee mee mgbe na mme wee fọ na eji nnọ mgbe ahụ wee ruo na ma mma nwee ike ịbanwu na egwuregwu nke ndị prọfeshọnal ha bụ sumo. Gwanyebezie m sị na ebe m ga-emenwe ebe m bịagoro abịa na ọmụmebezie amateur wee sizie from amateur daa na nga na-represent na nga na-anọchite anya ndị obodo nsi bụ Naijiria. Ebe a ka m si wee gbabazie sumo gbabazie for Naijiria wee gbagide wee ruo steji nru before ihe mberede wee daalụ m n'ụkwụ. And ịma steji mmadụ lụ mgbe o nwere steji nru wee bụzie onye nke ịtọ n'ụwa niile. O nwere akademi m nwere because mma ntasị n'afụfụ niile ọ na n'iyi. M ga-achọ apụtakwa mgbe m anọrọzi apụtazi na onye bidolu egwumegwu a bụ onye dị otu a. Ndị Japan na-ede akwụkwọ na-ese ndị ụmụ akwụkwọ oge ọbụla ka a bịakwa na-enwe ndị nzụpụtago ga na-anọchite anya ndị be anyị bụ Nigeria. So that academy bịa mee ọ dịka ọ dị agazi ka m si wee kwado wee tinyekwuo na inye ha nri. Enwere m over 22% there. These people na inye ha nri sọsọ on my head. Emedoziri m ya ọ na-ebu m aka. So academy m kwado pịkọọ ya na ọ ga na-eje akpụtalụ anyị medal na competition ọbụla. Ihe ji ya bụ sponsor. Kịta ihe gbasalụ ibu
pụrụ m n'arụ obere ọ bụrụkwa na ọ pụtago na m ga-enwe ike ịgafete ndị a na-eti Jizọs Chineke adịghị enwezi focus ebe m nọ wee chibekwa ụsị ka mma na nga abanyela onwe m na line. So gọọmenti nyere m akwụkwọ mụ na ndị custom na-alụkọ. Ndị custom enwe facility which is the warehousing. Nwanne anyị na-azụ afịa na Ọnịcha, azụ afịa na Aba, azụ na Owerri, azụ na Abakaliki, azụ na Enugu, azụ na ma ndị Makurdi, Abuja, all these people within n'akụkụ ngalaba akụkụ ebe a na-esizi n'aka anyị ma ha golu n'obodo ebe a sị ya bunala anyị ya Port Harcourt through C2C bonded terminal. Ha chinye anyị akwụkwọ ha, anyị ga-eje process anyị eburu ya from Port Harcourt bunata Enugu a. Custom access ha access etinye their duties, akwụkwọ duty. Custom emeghe container, o meghe container, mesịa examination, release elu onye nwe ibu ebule.